bara ya akpata bụrụkwa nsị nwa ma nwoke ma nwaanyị ihe ọma gbakwara m n'elu ya were onye ga-esi ekete nnọrọ nga nlara omu na ọkpọrọ ọmụmụ ndị ụmụ m asaa ga-esoro m erobo oleke ya ọwụ nwa na-agụ m agụ ya ọwụ nwa nwunye di m lele ọnụ chi m adịla ka ọnụ n'ụgbọ m ya ewere obi kpọ m ụbọchị m ekpere ọ gaghị ere Lórí àwọn